Igbo ekene m unu. Ofu nwaanyị sị ka njụ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-agụ ya. O wee sị n'ala Igbo na nwoke nwere right ịnụ nwaanyị na-abụ, ividi na nwoke nwere right ịnụ ụmụnne na-abụ. Bụ ịghọtago? Maka na ihe anụnwa bụ gịnị? Omenala. Na ihe a chọrọ ịma bụ ma enwere right ịnụ nwanne na-abụ dịka di. Ịghọta kịta na onwe ka o si wee dụ, ịghọta, which unu ga-anụ na story ga drop tomorrow. Na ife a chọrọ ịma bụ nwaanyị o nwere right, o nwere any circumstances ga-eme nwaanyị ka ọ nụọ ụmụnne na-abụ. Ọ bụrụ na ofu nnuo, maybe nụsi onye nke a mesịa nụ onye nke a. Ịghọta, mana fa na-abụ nọsị ndụ. Nọ ife ya chọrọ ịma, like ọ dị possible ọ bụ alụ ka ọ na ọ bụrụ alụ. Like na ịnọkọtala onye nke a nụba onye nke ọzọ. Fada bụ nọsị ndụ o, and nụrụ fa na ofu nnu o, and ọ bụrụ na o nwere nke nwụrụ anwụ o, ma ọ dị possible ka ọ bụ alụ n'ala Igbo. Nọ ife ya chọrọ ịma. Ụmụnne m nke karịrị m o. So amarọ m ma ọ bụ alụ ma ọ bụrụ alụ. Na unu kwuo kịta wee nwee ike wee malụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka o ruo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.